ejidegokwa anụ nwaanyị na-abịa alakọrọ ụmụazị wee na-agbajefa Ghana ka eje na-atụrụ fa otu amụ bịakwanụ n'ọkwanụ na Ebonyi steeti ka nke anụnwa na-eme na nwata nwaanyị unu na-afụ kịta adọbara ọdụ ka a na-akọwa na ife o ji wee mere aka ọrụ bụ ịbịa na vileji wee na-alakọrọ ụmụ nwaanyị erubeghị ife eji ụmụ nwaanyị eme wee na-agwafa na-enwere ọrụ na Lagos, na-enwere ọrụ na Ọnịcha, na-enwere ọrụ na Aba, na-enwere ọrụ ebe nwanụ na Gobia na okporo ulu ha kwa n'ebe ahụ si ịlụba ọrụ na ụmụazị ahụ so ha kwa n'afa wee pụọ na ebe fa ya enwetazikwa onwe fa bụ na Ghana ebe a na-atụrụ fa otu amụ na dịka esi wee na-akọwa ebe a bụ na ọ na-akpọrịrị akpọrị oge ọbụla ọbịa ọkpọrọ wee pụọ na ọ bịakwara ịkpọrọkwa anọda grupu ka o wee pụọ ka ejekwa na-atụrụ fa otu amụ ka nyanwa na-anara ego na-eti na-abịa aka na-abụ wee goo ya otu aka maka ọdụ ka ndị jidere ya ebe anụnwa bụ ndị nke ọkpọje bụ nwafa maka anụ nka papa digelu na-agwa ya na ọfụrụ meseji ya na foonu nwa ya bifo nke nwaanyị a wee mechaa wee gwa nya bụ nwatakịrị na ya fichasịa meseji ahụ bifo kpọrọ ya wee pụọ na ọmụhụ na nya bụ papa nke nwaanyị afụgokwanụ nya bụ meseji bifo nke a wee bịa kpọrọ nwa ya wee narie Ghana eje na-atụrụ ya otu amụ ebe ahụ unu ya ege ntị ka unu na ifefa kọrọ maka Ebonyi steeti ka a na-asụ mana ọ bụrụ na ị na-anụ Ebonyi steeti ọfụma ị ya anụ nya bụ ife mana ọ bụrụ na ị ha anụ Ebonyi steeti ọfụma ọ fịọkwala ahụ ka ịnụ ife a na-asụ ebe anụnwa unu makwa na ote ga-eji ewepụta n'ihu akwụkwọ na-akpọje ụmụazị jee na Ghana ụfọdụ kịta na-ayị ala na Ghana ụfọdụ nọ na-agagharị dịka ndị ala dịka nkịrịnka mmadụ enweghị ebe fasi wee pụta ife ụfọdụ sef agwa na fasi be mmadụ pụta ihe ekwezi dụka ndị a na-aṅụ ọgwụ n'ilo iju afa fasi na onye nwa akpọta afa na Ghana ka atụba alụfa otu amụ na fa ekweghị si wee chụpụ fa n'ụlọ fa wee na-agagherizi ka ndị ala otegokwa eji asị ka afụ ndị a na-abịa akpọrọ ndị anụnwa wee na-eje Ghana eji atụrụ ụmụazị otu amụ n'ezikwa na agadi nwaanyị unu na-afụ ebe ahụ ọkwachie ọhụ nke ya ọ chọghọ ka a na-atụrụ nyanwa ụtụ amụ mana ọ chọrọ ndị nke o ya eji wee na-eme bizinesi ụna na-achọ ịgwa nna ọnya na o nweghị ụmụnne ọ chọghị ịkpọpụfa na ịbịa na-akpọkọrọ nke nwaanyị ibi ya mụrụ ka ọ na ọgbọ onye amụtabeghị nwa ọ ya akpọrọ nwa nke ya banye Ghana ka eje tụgharịa ụtụ amụ na ịbịa na-akpọkọrọ ụmụazị nọ na vileji na-enyelu nnefa na nnafa aka n'ozi ka ọ ya abịa na-alalụ sifa na-enwere ọrụ ebe nwa na-enwere ọrụ ebe nwa bifi mara ife na-eme ụmụazị enweta onwe fa na Ghana ịnata anata bụrụ okwu ilu ebe agha nara ufonu nakọrọ paspọtụ onwe dịrị ife ama na ejidu paspọtụ eje Ghana nwa bikonu bifo mmakọ ejinu paspọtụ eje Ghana ka ọ ịbanye moto gburu narie mana ekwesị iji paspọtụ ba Ghana maka na ọ bụghị n'obodo Naijiria ọ nakọrịcha ife niile ọ debe ụmụazị a na-agagherizi ka atụrụ enweghị onye nche maka ijigu paspọtụ ka ị esi wee na ịpụta na bọda esifa na-ebu onye ebe olesi na ịmazikwa onye na-arụ na embasi fa eje wetara gị akwụkwọ ihe eji wee na ọ bụrụ na ịmaghị onye ya gbojeghị na embasi ndị Naijiria ka enu ka ihe esi wee nata bikonu a na-adọkwa ndị nne na nna aka na ntị dọkwa na ụmụ ụnụ aka na ntị ma nwoke ma nwaanyị onwekwo nke fafụrụ hapụ onye bịakwasịfa na-enwere ọrụ ebe nwa nyasị ya na ọ chọghị ịlụ nya jee kpọrọ ụmụnna ya ka fa jee lụọ ma ọ kpọrọ nne ya na ụmụnne ya ndị nwaanyị na ndị nwoke fa jee lụba na ọ chọghị ịlụ onye sokwofa wee pụọ nnatakwuo na-afịa ahụ ọbọdụ so na ịnatara na ịmazi nyekere poto na ọya ibu wee natazi n'ebe a bụ ebe ọ kasịzi njọ ka hapụ unu ka unu gee ife a jụrụ ya Uchedi nwozu ndo ni dufuru bai bai pali shiga ni bifu kisa ana Ghana but we're gonna be through at the kibika gonna be a roi through hook up be through a lero it's wala ibn jaro hook up la gan idufu gan. But why the Uruka record of Baba have to and that because some man their voice record. This will the Jerry Lagos, who record the literature follow. Master phone with the Jawa Bashan. And from 9 When the never a business, I just put a car for them. Where from you again? In your state.